asị na-ekwe m iwu enye m iwu mma agba mbọ ozi izili m na-eme ntị na ibe m na-ekwu bụ na ụwa niile anyị ka ibe bụ Igbo nwee nke isi bụ na ndokọ ọrụ na aka Igbo ịma na Igbo abụọ mere nwere obodo ọ bụ na Igbo na-ekwu obodo a na-emepe emepe obodo amaga n'iru okwu onye mmadụ na okwu Chineke na ndị Igbo gbasara ebe niile bụ owu nwa eri a na-akpọ Igbo n'Igbo ahụ mụrụ nwa ọbụla mụtara nwoke na nwaanyị ọbụla nwere establish Igbo bido ụnụ mara amalị na eri a na-ekwu bụ nwa nke isi Ebaklere, nwa nke ịbọ bụ aka eri Igala, nwa nke ịtọ bụ Obosi Ọwa Ọba Benin, nwa nke ịnọ bụ Igbo. Igbo abụ apụtara nwoke na nwaanyị pụlie ụzọ ya bụ na ndị Igbo na-agbasa ebe niile ụwa niile ibe Igbo na-ekwu eme emepe emepe ọkụrụ ọmụpụ ọkacha nwa nke ise bụ Mary bụ ndị ụmụnne anyị gakwuru ọgadara ahụ na ndị na-abịa ebe echi eze anyị nwere ego a na-anya anọ nwa mụta nwa amụta ibie. Nwa nke isii bụ onye dọka o nwere a na-akpọ Adambọ Adakpa Amakreti ndị a na-akpọ Nneyi Muleri Ọkụzụ na mgbe Ogbunike Nwonya a na-agba mma ikwu Egbo onye dọka nwedere nwa amụta nwa amụta ibie anyị chabụ gịnị mana eziokwu a ka anyị akpọ ọnwa anyị maka na ime iche ndị Yoruba niile ike ka agbakọlibe na-akpọ obido ọjọọ ebe a na gịnị ime ichere awụsi ike Rabaka na Sokoto Kanofe ebe akpalo chụwa ọdọ na gịnị ọ ya enwere ibe ide obi akpalo chụwa nwa na-azawa ebere dịka Chineke gozie gị.